imeela onye ọma na-ege m ntị. Obi dị m ụtọ na ị na-ebe ahụ ịṅa anyị ntị maka mgbasa oziọma nke ụbọchị taa. Mgbasa oziọma GCK nke zuru ụwa niile ọnụ. Mgbasa oziọma nke Chineke ji na-atụte akpọte agọzi ọtụtụ mkpụrụ obi. Na nke taa anyị ga-aga na ụmụahịa ka anyị nụrụ ụsa ndị mmadụ banyere onye Kristian bụ, ka anyị nụrụ nkọwa dị iche iche ndị mmadụ ga-enye anyị gbasara onye bụ onye Kristian. Ngwa ka anyị gaa. Anyị alaghachiwo. Anyị ji ụsa bịa, anyị ji nkọwa dị iche iche bịa nke ndị mmadụ nyere anyị banyere onye Kristian bụ. Otu onye m zutere, Okeke, lekwa nkọwa ọ na-enye. Okeke si na ya onwe ya abụghị onye Kristian, ya abụghị onye nke Kraịst. Okeke si na ya enweghị okpukperechi ọbụla nke ya nọ n'ime ya. Okeke si na ihe ya onwe ya kwere bụ na anyị niile bụ ọbịa n'elu ụwa, n'otu ụbọchị anyị ga-arapụ ụwa. Okeke si n'uche nke ya, mmadụ niile dịka ọbịa kwesịrị ka anyị na-eme ihe ọma. Mgbe m hụchara Okeke, ahụkwara m Okafọ na-agwa m na onye Kristian bụ onye hụrụ Chineke n'anya, na onye Kristian bụ onye na-erubere okwu Chineke isi. N'okwu onye Kristian bụkwa onye hụrụ agbata obi ya n'anya. Etu a ka o si ghọta onye Kristian. Otu a bụ nkọwa nke ya onwe ya banyere Kristian. Ahụkwara m Okonkwo na ụsa nke ya. Mgbe m jụrụ ya ihe onye Kristian bụ, nkọwa nke o nwere banyere onye Kristian, ọ sị na onye Kristian bụ onye nwere mmetụta, onye na-eche banyere Chineke. Ọ bụ onye na-eche banyere agbata obi ya. Ọ bụ onye na-eche banyere ndị ọzọ, ka bụ na na-eche naanị maka ọdịmma nke ya onwe ya. Ọ na-echekwa echiche banyere ọdịmma nke agbata obi ya na nke ndị ọzọ. Ọ chịkọtara na onye Kristian bụ onye nke na-adịghị akpasu ndị mmadụ iwe. Ọ naghị emejọ ndị mmadụ, ọ naghị akpachapụ anya wee mejọ mmadụ. Mgbe m hụchara ya, ahụrụ Mgbafọ n'uche nke ya. O nyere nkọwa na onye Kristian bụ onye nwere mkpachara anya n'ibi ndụ ezigbo ndụ. Ọ na-enwe mkpachara anya wee nwee ọchịchọ siri ike n'ime obi ya ibi ezigbo ndụ nke Chineke na-anabata nke ọma. Na ngwụcha emechara hụ mgbe si na onye Kristian bụ onye ahụ nke na-egosi onyonyo Kraịst na ndụ ya. Ndụ onye ahụ na-egosi onyonyo Kraịst, nke bụ na onye ahụ na-ebi ndụ dịka Kraịst si bie ndụ, na akparamagwa ya, na omume ya, n'iji ụkwụ ya, n'okwu ọnụ ya, n'iji ngwa ya. Ihe niile ọ na-eme, ọ na-eme ya dịka Kraịst si mee ya mgbe ọ nọ n'elu ụwa. Ihe ndị a bụ ụsa dị iche iche m nwetara, kọwaa dị iche iche e nwetara banyere onye Kristian mgbe m gara n'ụmụahịa. Ụsa ndị a niile dị mma nke ukwuu. Onye ọbụla n'ime ha nwere nkọwa okwu o ji kọwaa onye Kristian bụ. Nkọwa ndị a dị ebube. Na mbụ, abụ m onye ndụ ya jọrọ njọ ka ukwuu, mana mgbe m zutere Kraịst, enwere mgbanwe nke dị mma nke batara n'ime ndụ m. Mgbe ị zutere Kraịst, wee wepụta ịhụnanya nke Chineke n'ime ndụ gị, ọ na-eweta ọtụtụ mgbanwe nke zuru ahụ, mgbanwe n'akụkụ niile nke ndụ mmadụ. N'ụbọchị nke taa, anyị ga na-eleba anya na akwụkwọ ozi degara ndị Galatia na ndị Koloshian, ịhụ maka ịhụnanya Chineke na oke mgbanwe nke ọ na-eweta na ndụ mmadụ. Ka anyị gbabata ọrụ nke Chineke, onye ọzụ atụrụ, Pastọ Dr. W.F. Kumuyi ugbu a. N'akwụkwọ Galatia isi 2 amaokwu 20, ọ sịrị na akpọgidewo mụ na Kraịst. Ọ bụkwa mụ onwe m na-adị ndụ, kama ọ bụ Kraịst nke na-ebi n'ime m. Ghọta nke a, dị iwere ndụ gị nyefee onye nwe anyị Kraịst n'ịhụnanya ya, n'ike ya, n'ịchị isi ya,
na otite mmanụ ya na ike ya nke na-adịgide ya ewee bata n'ime gị. Ị gbakwaghị aka ọzọ, obi gị agbakwaghị aka ọzọ. Ị na-adị ndụ n'okwukwe na site n'okwukwe nke ọkpara Chineke. Ọ sị na ana m adị ndụ, ọ bụghị naanị m onwe m, mana Kraịst na-ebi n'ime m. Ndụ nke ahụ m na-ebi ugbu a n'anụ arụ, ọ bụ mgbe anyị garuru eluigwe. N'elu ụwa n'ebe a n'anụ arụ, ana m ebi ya site n'okwukwe nke m kwere n'ọkpara Chineke, onye hụrụ m n'anya wee were onwe ya nye n'ihi m. Ka nke a dịrị gị n'obi n'oge niile, na ị na-ebiri onwe gị ndụ, na-ebi ndụ dị ka isi ebi na mgbe gara aga. Ị na-ebi ndụ n'okwukwe, site n'okwukwe nke ọkpara Chineke, onye nwe anyị Jizọs Kraịst. N'akwụkwọ ndị Kọlọsi isi 2 amaokwu nke 9, akwụkwọ ndị Kọlọsi isi 2 amaokwu nke 9, n'ihi na n'ime ya ka ozuzu oke niile nke ndị bụ chi na-ezu oke n'ime Kraịst. Ha na-ebi ozuzu oke niile nke Chineke ka atọ n'ime otu. Na amaokwu 10, anyị nwa n'onwe anyị zuru oke n'ime ya, gị nwa n'onwe gị zuru oke n'ime ya, zuru oke n'ike ya, zuru oke n'ịchị isi ya, zuru oke n'otite mmanụ ya, zuru oke na ike ya niile. Ọ dịghị ihe ọbụla nke kọrọ gịnị. Ọ bụrụ na ị nyere onwe gị n'ebe Kraịst nọ, ya bụ na Kraịst agbanwee gị. Ya bụrụ na ịchụ àjà nke Kraịst enwogala gị site n'obe Kalvarị, izuru oke n'ime ya, ka bụ onye isi nke ịchị isi niile na ike niile. Ọ na-agwa anyị n'akwụkwọ ndị Kọlọsi isi 3 na amaokwu nke 1. Ọ sị, ọ bụrụ na unu onwe unu so Kraịst bilikọ, akpọgbukọta unu na Kraịst, ga-anwụọ gị na Kraịst, ga-ebilikọ gị na Kraịst. Chọọ ihe ahụ nọ n'elu. Ị na-enwe mmekọta, obi gị dị n'ebe ihe ahụ dị n'elu nọ, ebe ị na-achụso ihe wee ebe anya gị dị. Mgbe ị na-ebi ndụ dị ka Kraịst si bie ndụ, ọ bụrụ na Kraịst nọ n'elu ụwa n'ebe a, wee sị, n'ihi na unu soro Kraịst bilikọ, chọọ ihe ahụ nke nọ n'eluigwe, ebe Kraịst nọ n'aka nri nke Chineke. Wee sị n'amaokwu nke 2, tụkwasị n'uche unu, lekwasị ịhụnanya gị, were obi gị tụkwasị n'ihe dị n'eluigwe, ọ bụghị ihe nke nọ n'ụwa. Ọ sị n'amaokwu nke 3, n'ihi na unu anwụwo, ezoro ndụ unu n'ime Kraịst n'ime Chineke. Na amaokwu 4, mgbe a ga-eme ka Kraịst bụ onye bụ ndụ anyị ka ọ pụta ìhè, mgbe ahụ unu nwa n'onwe unu ga-esokwa ya pụta ìhè n'ebube. Ịmalitele site na amara ya, ị ga-agbacha ọsọ a n'ebube. Ịmalitele gị na Kraịst, ị ga-eso Kraịst chịa n'aha Jizọs. Mgbe anyị na-ekwu maka nzọpụta, ọwụ ndụ nke na-enwoga mmadụ, ọwụ ihe nwapụta nke na-atụgharị ndụ mmadụ. Mgbe ị na-asị azọpụtala m, ka pụtara na anwogala ndụ m. Mgbe ị sịrị na azọpụtala m, ka pụtara na atụgharịala ndụ gị. Mgbe ị sịrị na azọpụtala gị, ọ pụtara n'ike nke na-enwoga mmadụ nke Kraịst nke si na Kalvarị bịa, emetụla ndụ gị aka wee gbanwee ya n'ụzọ dị ukwuu. Ugbu a bụ oge dịrị gị ikpebi ibi ndụ gị dịka Kraịst biri nke ya. Ohere ọma dị ukwuu na-abịara gị ugbu a, ikpori ndụ n'ime udo nke Chineke na n'ime ọṅụ nke Onyenwe anyị Jizọs Kraịst. Ka ara bụ onye ọla nke ga-akpọku aha Onyenwe anyị, a ga-azọpụta ya. Mgbe ị chọpụtara
na ị pụghị ịzọpụta onwe gị site n'ọrụ ọma gị niile, obi ebere gị ozuo oke, ezi omume gị ezuo oke. Naanị Kraịst, n'ihi na ọ nwụrụ n'obe Kalvarị, naanị Kraịst pụrụ ịzọpụta gị. Ya were nghọta dị otu a wee bịa, nzọpụta ga-abịa. Nna anyị na-ekele gị maka ime ka okwu gị pụta ìhè nye mmadụ niile. Ọ bụghị site n'ọrụ nke aka anyị, ọ bụghị site n'ihe ndị anyị nwapụtara, ọ bụ maka ezi ihe anyị meworo. Ọ bụ naanị site n'ihe Kraịst mere n'obe Kalvarị. O vuru mmehie anyị niile, wee wezụga mmehie anyị niile. Nye nwaanyị ana m ekpe nye mmadụ niile ndị na-atụkwasị obi n'ebe ị nọ n'okwukwe ha n'ime Kraịst n'abalị a, zọpụta ha, gbaghara ha, mee ka ha nwere onwe ha pụọ na mmehie ha n'aha Jizọs. Site n'ugbu a gaa n'ihu, ihe a na-apụghị imezu ma mee site n'ike onwe ha, ana m ekpe na site na amara gị ga-abata na ndụ ha. Ha ga-esite n'ebe a wee gaa bie ndụ na amara Chineke na ezi omume si n'eluigwe n'aha Jizọs. Onye nwe anyị, nye onye ọbụla owuwe anya na ịgbagharawo ha, owuwe anya maka nzọpụta ha, ndụ ọhụụ, ike ọhụụ, ndụ ọhụụ, n'ihe ụdịrị ọhụụ nye mmadụ niile, ka ha wee laa na-emehiekwaghị ọzọ n'aha Jizọs. Dee aha ha n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Anyị na-ekele gị onye nwe anyị, n'ihi na amaara m n'imezuwe ya. Anyị kpere n'aha Jizọs. Oge gị abịawo. Welie aka gị elu maka ihe ịrịba ama gị. Metụ aka n'ebe ahụ ị nwere nsogbu a. Mgbe anyị ga-ekwe ememe ikpeazụ, ị ga-emepe anya gị wee nwapụta, wee hụ na Chineke mewe ihe niile ka ọ dị mfe na ndụ gị. Welie aka ahụ elu, na-atụ anya ihe ịrịba ama. Tụkwasị obi gị n'ebe Chineke nọ. N'ebe Chineke nọ na-apụrụ ime ihe niile. Nna anyị na-abịakwute gị n'abalị a. Anyị ji okwukwe siri ike na-abịa, okwukwe na-adịghị ama jijiji, okwukwe na-adịghị ada ada, na-amara na n'ebe ị nọ na-apụrụ ime ihe niile. Anyị na-abịa n'ebe ike gị nke pụrụ ime ihe niile dị. Anyị na-arịọ onye nwe anyị, mee ihe ịrịba ama gị na ndụ niile. Gwọọ ndị nrịanrịa niile, napụta ndị ekwensu na-emekpa ọnụ, gbajie yoku niile, bibie ọrụ niile nke ekwensu. Onye nwe anyị, ana m ekpe na ihe ndị mmadụ na-apụghị ime, na ihe ahụ rara ha ahụ ime, mana n'oge awa n'ebe anyị na-eme mgbasa ozi ọma, ndị nọ n'igwe eji ezi ozi, n'igwe onyonyo, na ebe esi ezipụ ozi n'ime obodo niile, gbaa ụwa niile gburugburu, ihe mmadụ na-apụghị ime, mee ya ugbu a n'aha Jizọs. Ka ọrịa na-apụghị ịgwọ agwọ, ka a gwọọ ya ugbu a. Ọrịa oruru ọbara takọrọ n'aha Jizọs. Ọrịa kansa ka a gwọọ gị n'aha Jizọs. Ọrịa ụkwara nta ka a gwọọ gị ugbu a n'aha Jizọs. Ihe ọbụla nwụghị oku na ihe otiti ka ewezuga ya pụọ na ndụ gị, pụọ n'arụ gị site n'oge a n'aha Jizọs. Ọgwụgwọ nsọ ebe niile ugbu a. Nnapụta ebe niile ugbu a.
ihe ịrịba ama ebe niile ugbu a. Onye nwe anyị mee ka o guzosi ike na ndụ mmadụ niile, ka ọgbụgba ama dịrị ebe niile. Anyị kpere n'aha Jizọs. Anyị na-ekele gị maka isonye anyị na mgbasa oziọma GCK nke ụbọchị taa. Anyị nwere nchekwube na Chineke agọziwo gị n'ụzọ niile, ma n'ụzọ ime mmụọ ma na mpụta ihe. Imeela maka ịnọnyere anyị. Ị ga-esonye anyị site na ije ozi nke zuru mba niile ọnụ n'ikuku n'okwu a na-ekwu nke a na-akpọ www.gck/hq.org. N'ebe ahụ ka ị ga-eso bịanyere anyị aka ma zisakwa ya ka ndị ọzọ wee mere. Anyị chọkwa ịma ka isi na-ahụta ozi anyị. Onye nwe anyị nọnyere gị.